Mgbe echiri na-ezere, achọrọ m ka ị mata na ọkwa mkpụrụ onye kụrụ ka ọ ga-aghọta. So ọ bụ na ihe ọbụla ị na-eme ka ị wee makwa na mkpụrụ ị kụrụ ka ị ga-aghọrụ. Ọ bụrụ na ị kụọ ezigbo mkpụrụ, ị ghọrọ ezigbo mkpụrụ. Ị kụọ ajọ mkpụrụ, ị ghọrọ ajọ mkpụrụ. Maka na karma can fuck your life up in many ways. Nke ị ga na-agbagharị, ị gara amadị ihe na-eme na ndụ gị. Maka na ọtụtụ n'ime unu nwere ike imesia ife, imegidesia ndị mmadụ, imebisie, gbachizie ndị mmadụ ụzọ. Ife ebe ọyị gị na-aga n'ihu, chọrọ ụzọ ị ga-esi wee mee ka ọ daa, ka ọ ghara ịgazi n'iru. O nwere ike mgbe ihe niile a megasịrị, o nwere ife mere gị, ife ọyị gị ahụ ihe a na-esiri gị ka ọ na-atọ gị. Maka na ọtụtụ n'ime unu bụ ebe ha na-enwe aṅụrị bụ mgbe ọbụla ha na-emegide mmadụ, fafụ na mmadụ na-ata afụ, bụ mgbe ha na-enwe aṅụrị. O nwere ike tupu a na-ekiri gị, ị na-eme mbọsị a ga-ekpe gị ikpe na mmụọ, mgbe ahụ ị mara na mmiri ọkụ na-egbu mbe. Ụfọdụ ụmụ nwoke na-eme na ha na-eti ikoropu, ma ndị na-eme ejenara nwaanyị ọzọ ọyị ha nwaanyị, ma ọ bụ ojechisasịa ndị ọfụ na ha na-anya, ojechu asụrụ ọya akụ ka o wee mee ka ndị aghara ịrịzi. O nwere ike chi gị achọrọ ịta gị afụ, ma ọ Chukwu achọrọ ịta gị afụ. O nwere ike ije nweta nwaanyị nke gị, ka ị nweta nwaanyị nke gị ahụ, ma ọ bụ ofu nwaanyị, o mee gị tụwa nwaanyị ahụ ime. On the process, ije mee dị nwa abortion, iwepụ dị nwa, ewee kee gị wee tụọ gị nga mmụọ. Ịma na-eje eje, ma na-ana. Ị ga-anọzi onye ahụ ị gbasara ọyị ya nwaanyị ije kụọ asịrị ka ha wee see, maọbụ onye ahụ itisara ezinụlọ ya maka ihe ị ga-erite, maka ndị mmadụ lanye ego, maọbụ na akwụrụ gị ụgwọ ka ị wee tisaa famili a, maọbụ ka ị wee tisaa ọyị na ọyị a, maọbụ ka ị wee gbochiere ndị mmadụ na onye a ka ọ gara ịga n'iru. Ị gara ama n'otu a ka Chukwusi wee si eti ego ebe ị na-emezi ijezi tụọ nwaanyị ime wee je mee abortion. O wee kechie, ewee tụọ gị nga mmụọ, maka ndị mmadụ ama na a na-atụ mmadụ nga mmụọ. Atụọ gị nga mmụọ, nwere ife ọbụla imekọtara n'ụwa a, ife ga-adịrị gị mma, ị ya atagide afọ. O nwere ike nwa ahụ igburu ga na-achụgharị gị ife ọbụla ojezie na mmụọ. O nwere ife ọbụla, ife ọma ga-abịa n'ụzọ ndụ gị, ọ chụọ ihe ọma ahụ. O nwere ife imekọtara ka ife ọma ahụ ruo gị aka. Ụfọdụ ga-abụ ifu na onye a na-atọ isi ụzọ ọzọ jenarị ya dị nwa. Mgbe ị naziri ọyị ahụ na ike akwụkwọ gị, o nwere ike onye ahụ ị na-achọ ka imegide, mgbe chi gị ga-ebido tabazie gị afụ. Maka mgbe ụfọdụ ime ihe ekpe ego ikpe mmụọ, chi gị ga-ewere gị nye. Maka na a na-ekpe mmadụ ikpe mmụọ, ekpe gị ikpe mmụọ, mgbe a ga-atụ gị nga chi gị ga-erere isi gị. Maka na ife ọbụla na-eme n'ụwa, na-eme na ndụ mmadụ, chi gị ma maka ya. Ọnya bụ ọ bụrụ na ịkwụwa aka ọtọ, chi gị ga na-eche gị. Ọnya ka nje okwu na mmadụ ịgwọ ọgwụ mee ihe ọgwụ na-adụrọ mma, bụ na chi gị bụ onye ị na-agba mgba, na ị na-agwa na otu Chukwu si wee zite na ndụ gị, o soro gị wee bịa ụwa, na ịchọ ahịa, na ịchọrọ ị na-ebigharị aka, na-achọ chi ọzọ, na-achọ mmụọ ọzọ ga-enyere gị aka. Chi ya wee gba gị nkịtị. O ha n'ife mmụọ imebiri, chi gị ga-ejiri aka ya were gị nye ha ihe echekwa gị. Nye onye bụ ife ọbụla ị na-eme, fie aka na-abụ n'anya. Maka ka ị na-eme ka imegide onye, ka imegide ọkwa onwe gị ka ị na-eme, na ọkwa mkpụrụ onye kụrụ ka ọ ga-aghọrọ. Maka na kama ga-esi many ways wee mpịa ya ụtarị mmụọ. Ị ga-anọzi na-afụzi ndị ahịa ma na ha ga-aga n'iru, ha na-aga n'iru, ị na-akwazi akwa arịrị. Maka nji wee gwuo na ife ọbụla na-eme mmadụ n'ụwa tata, ife o mere accept na ndụ ya. Mana ọgụwa ka ọ dịrịzịrị ịgbanarị ụmụ ihe ndị a niile ka ị ghara ịdaba n'ọnwụnwa, ka ụta ndị iro ghara ịma gị. Maka na ndị iro ka na-ebiri iwe were ụta na-amụ onye ọbụla, na-amụ ka amara onye a ga-enwetanwu. Chi ga-anọchizie
na-akọpụrụ gị ụta ahụ. A na-ama mmadụ ụta many ways. A na-ama mmadụ ụta nwaanyị, na-ama mmadụ ụta mmekọ nwoke na nwaanyị, na-ama mmadụ ụta ego. A na-eme ka e were ego ga eme ego ka gị nwee ike wee daba n'ọnwa ka e nwee ike wee nweta gị. Mana ọ bụrụ na ị mara chi gị, ihe a na-emekwuru chi ka na-eche gị. Ọ bụrụ na ndị Afrịka na-aghọta onwe ha, ife ọjọọ anyị fụrụ na-eme ama na-eme maka na Chukwu gọziri Afrịka. Agbụrụ ojii bụ ndị izi ekere n'ụwa. Anyị kwesịrị na-achụ ụwa anyị fụrụ. Ndị ojii kwesịrị na-achụ ụwa na-achị ma ndị ọcha. Ma ndị ọcha buru ụzọ ghọta ife na-eme ebe wee betisasị anyị wite ụka Christianity. Ma ndị Muslim anyị fụrụ ha amakwa ka ndị Arab si webata wee mebisie jide ndị ojii gbusisia. Mana onwere onye na-agụ history. Ma ndị ọcha anyị fụ ma ife niile ahụ wee werezie Baịbụl ha dịgasị wee nye unu a na-egbu onwe unu. Onwe onye na-achọ iche echiche ihe ha dere ebe ahụ maka ha mago na onwe ụlọ na ha mebiri ife mmụọ banye igbusisi nne na nna anyị ha agbụrụ anyị ha wee nara anyị ife anyị nwere n'ike bukọrịsị ụmụ mmụọ ahụ okike kụziri anyị. Ha mara ife ha ga-eme ha were ụka wee tinyere unu ejezie na-egbu onwe unu. Asụ unu gbuchazịa mmadụ, ndị gbuchazi wee sị unu gbuchazịa mmadụ, unu jezie na ụka ha na chi ha ga-enyere unu aka, na chi ha ga-agbaghara unu ejee n'igwe. Elu unu erigwo ogwo. Gị nwa na-anụ onu m chere iche banyere ndụ gị. Ụka ahụ ị na-eje amanyere gị aka from A to Z bifo na gbasara ụka. Ma ndị Reverend ma ụnụ ma ndị Pentiko ma ndị otu ha Pentikọstal ha Anglican kpara ife ọbụla bụ ụka esiro na agbụrụ anyị. Onwere nke ga-enyere gị aka, onwere nke ga-eme ka ị baa uru, onwere nke ga-eme gị ka ị bụrụ mmadụ. Nọọ ife a na-eme onye ọbụla na-ebidokasị aka mgbe ị ga-ebido na-atazi afọ na-aja ife na-eme gị. Ọtụtụ n'ime unu nọ na nga mmụọ maka na akwụrụ gị ụgwọ ka ị wee megide mmadụ, maka na akwụrụ gị ụgwọ ka ị wee selite mmadụ. Ị nọ na nga mmụọ megide ihe wee mee onye chi efu n'anya, ịtagbuo onwe gị n'afọ. Ị ga-atakata afọ na na-achọ ife na-eme unu. A na-agba gị nke nwere ike imesi ife na ime ya 1 year 2 years 3 years iche na-enagwo fili. Ịma na o nwere oge bikọs abịa na mmụọ a na-ekpe mmadụ ikpe. Mgbe ekpegidere ikpe a wee kpegbuo mmụọ gị, ọ bụ na ikpe mara gị ebe a nga mmụọ ozugbo adị ebuo gị. O nwere ike next 10 years ma ụlọ niile, o nwere ọ bụ na igoro ụlọ 10 50 ihe afọ nche niile ile ebe nche niile kwuru ugbo ihe enwe 1 naira na akaụntụ. Ka ị mara na ifuru onye na-ebi ọgaranya na-eme ihe ọgaranya na-eri ego na-eme ya nwanne imebi ife mmụọ anasịsị ya ife niile ahụ ị nwere maka ọ na mmụọ ka esi onye gị. Ị na-agwọ ọgwụ ọchọ ọgwụ ruo ọbara mmadụ mecha mgbe ị ga-anata ụgwọ ọrịa ị ga na-epe. Ọ bụ nye mere mgbe ụfọdụ mfe onye na-ata afọ ma atụpụrụ ya ọnụ. Mana ụfọdụ bụ ife ha ji aka metụrụ onwe ha. Ọ bụ na nna mmụọ m sị na onye a na ọ bụ ya o mete na-eme ya nna akpụ m atụpụrụ ya ọnụ. Ife ọ bụla ị na-eme uche kedị ya na-atụsasị ozi a nkụzi a na-akụzi gbaa mbọ na-etinye ya n'ọrụ ọnya maka mkpa na-akwụkwọ ndị ọyị ka a na-esonyere m. Ị na-esonyere m ọfụ gara ife ndị nke nkụzi dị ka na ị ga-amụta ihe na ya shi ya folo m. Gwakwa ndị ọyị ka a na-efolo m na ị ga-amụta ife ichebe echiche banyere onwe gị. Ka ị na-eme nke a na-etinye ife ndị na-akụzi n'ọrụ ọnya maka mkpa na ọ ga-adịrị gị na mma. Ishi akwa wee nyere ndị ọzọ aka.